Indewo. Let's talk about kitchen items. That's fine. Ngaji ya na bekee. Gị gwa m ihe ọ pụtara n'Igbo. Nke a dị mma. Ị dịla njikere? Ee, gaa n'ihu. Gịnị bụ aha Igbo ihe ndị a? Kitchen, usekwu, stove, ekwu, spoon, ngaji, plate, efere, pot, ite, kitchen chair, oche usekwu, kitchen knife, umeekwu, food, nri, water, mmiri, pestle, aka ọdụ, mortar, ikwe, wooden spatula, ekwu. Ị wetachara ha ka m kụọrọ gị aka. Imeela.